Nga kedu ka ime? Okay. Kedu aba gị? Mgbo? Mgbo. Olu aba gị n'isi nne aba nna gị? Nwaka eze onye nne? Ka esi adị ọnụ mụ? Okay. Kedu ihe na-alụ? Dibia. Okay. Ọ bụ dibia ka ị na-eme ka ọ bụ alụsị? Okay, dibia. Okay. Kedu arọ n'ọnụ dị? 23. Kedu mgbe ibido wee mewe dibia? Ka ị mewe dibia? You mewe like 3 years now. Going to 3 years. Ka ị mewe dibia? Okay. Dibia ahụ ị na-eme kedu ụdị dibia ọ bụ? Ndị na-agwọ ndị mmadụ wit mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka ọ bụ ndị na-agba ọgwụ? Kedu ụdị ọgwụ ị na-agwọ? Na-ekwusikwa n'ike? Ewele. Kedu ebe ewele? Ka eru. Kedu ebe eru? Nke bụ eru. Nke enwe na-abụ eru. Ọ bụrụ ya bụ ite. Ọ bụrụ ite dị ebe a. Ite. Kedu aba ọ eru ezigbo aba nke ahụ? Oke ite gị na-ekwe. Ọ bụ oke ite abụ oke ewele ka o nwere edition mana bụ. So nke bụ. Okay. Kedu ihe eji agba oke ite ahụ? Dị n'imi. Na-abịa. Kedu aba ihe enwe dị n'akụkụ oke ite? Kedu ihe enwe bụ ajụrụ m gị abịa na oship ihe enwe kedu ebe akụli ọ dị ke? Akpati ozu abi? Kedu iji enyi mmadụ? Kedu ebe ọ na-alụ bụ akpati ozu? Ewele ka ọ bụ? Okay. Kedu ebe dị iche na ewele na oke ite? The same thing. Ma kedu iji obobo enwechebe na abụ? Na-ekwusikwa n'ike, na-ekwusi ike. Ọ bụ na elu iwe na like ihu ọlụ ọdọ ha mbudo to na na-egbu m nke egwu ike elu ọdọ nwere ike achị ka ọrụ Okay, ike gụwa nke ọzọ nyeli aka. So oke ewele ka ọ bụ ewele na-adị na akpati ozu ka eji alụ ya mana oke ite bụ ite ka eji alụ ya onye na-akọwa ka ọ nwere onye abụọ chọọ ịlụ nke ya? Okay, mana ọ akpati ozu ka eji alụ nke gị. Kedu ihe dị nke nwere na-eji nji? Ọvọ. Okay. Kedu ihe ọvọ ahụ na-alụ? Ọvọ bụ dịka imechari mmadụ ekpele na so ngị nwa nwa ọvọ kedu onye nwezi oke ite? Kedu abịa? Ebe anyị onye? Onye ebe? Onye ọma onwe oke ite. Ịkpọ onye ọya bịa? Ọnwụ gị onye nwe. Kedu egbule? Mmadụ egbule? Ndị be ọma na o nwere oke ite be gị mgbe ọ nwụrụ? Okay. This one can 2023 kalo dia. This one can 2023. Obobo ya nwecha oke ite na nke akpati ozu. How old ka ọ dị bụ Ifeanyị abụ nwụrụ nke ahụ oke ite na akpati ozu? Mara eji ọnụ. Mana dịka ọ bụ young man ka ọ bụkwa agadi nwoke. Kedu ebe ọ na-alụ? Kedu ebe ọpịpị? Kedu ebe ọlụ gaị? Kedu ebe ọlụ ndị ọcha? Ka nwaanyị dị eji wọtị? Ọ na-egwu wayo? So ọ na-egwu wayo ọ bịazịa ịlụọli oke ite. Kedu ka oke ite enweghị eji wee lụọ ọlụ ụdị ọ bụ na Naịjirịa ka anyị nọ o wee mee onye ọcha wee weta ego? Kedu ka eji eme? Ịkpata mkpala ahụ. Ele mkpala ahụ nọcha ka na o nwere ọ na-alụ. Ele okodo mgbọrọgwụ na-abịa egwu weta ka anyị were lụọ ọ bụrụ paracetamol. Ele okodo cha niwe ina na alụ alụ. Ele okodo sin nọ na ihe ga. O nwe mkpala ahụ ya atọ ka anyị.
tukwuru n'iru ekwu okwu ka na omezuo sisi abụọ nwụrụ nwaanyị ji jee debe retain oke iti enwe na eweli enwe ijiri wee bune gị ma otu ruo mana ọ nwụrụ ogumadụ ntụgbuelu onye nwe nsogbu na eye eme nkwesị ka eme ihe na bifo ọbụna mmebi ka emebi ọ dị ka ọ bụ oke ite nwegbuli onye ahụ kedu egbuli kedu ebe mepegodo ọkwa nke bụ ewele ewele ka gịnị ka a na-akpọ ewele oke o nwere ihe dịgasị na ewele enwe ma ihe dịka ma nke ekechiri ekechi ma anụ ma itali kedu ebe oke ọvọdụ ebe ahụ nke na ebe itali ọ bụrụ ọkwa itali na ebe ahụ itali anya kedu ebe dị itali na-alụ na-ewetagodi eweta ka anyị na-abịa wetagodi itali ahụ wetagodi itali ahụ ọbụla ọgwụ mmadụ ngwara abụghị egbochi onye aka na ndị petari na chubi onye itali abụ rili nne onwere kedu ihe na-editamin number of italis ị na-etinye n'ovu no na-esolo mini ka ọ lụrụ na-agbacha moto Ifeanyị abụ onye ọmụ Ifeanyị onye ndị bebe ọma alị na oke itie na akpati ozu foto ya dị n'ime dị na be gị taa ndị bebe ọma maga mara aba ndị be maga mana ama na iwe ịlụ ụlọ ya mana ama nwaanyị gwana nwaakere ọbịa mebie ihe a ka ọ kwụsị dị na be gị kedu ihe ọ ya bụ a wetara wee mebie kedu ọgwụ na o butere ya bụ efu ma dachie ogwogwu ya moto onye na-ebute moto ejide tụkwasị ego mana o mere ozi nke dị eri mgbe na eri ikuku laịf ka a na-eburu ese ndị mmadụ so o mechara ebe ọgwụ na ngwa wee na-enwe ego niile ahụ nwere abi o metacha ego na nkwa ka o kweji emeta ego nweta ma since o nwetabela ego ahụ na sọsọ ivi ka ọ pụtara nwe ndị ọzọ na-afụfụ iloro ya bụ ndị bebe wetazie iwe mebie abi ọkpebia na akọwa ị na-asọspekt nọ maka na ọ kọrọ medosins ka o ji nwụ maka na iji wee isizie na ndị bebe ya ewetalele some certain things ọ na-ekere fulfill before iwe mebie ihe ịzarọ ihe njụrụ gị kedu ihe mmelụ nne iji fiilie na okere mmeche ihe ọ kwesịrị imeli gị wee bụ na ọ nwụrụ kwuo iwee sị na ebe a na-edestroyiri ya until na ndị bebe abịa mme kedu ihe kwụziri ọ bụ alụsị ka ọgwụ ka ba esetulu na ọgwụ na alụsị abụrụ na ba esetulu dị ọgwụ ka ọ bụ alụsị dị ọgwụ kwa ọgwụ na ọgwụ na ba esetulu ndị bebe it means that na feel na okeji gị ụgwọ nri na okeji dị ọgwụ ụgwọ nri iji ka edevien si na esetulu ya before wee destroy ya anya na ive omini libebe na-akọwa na ọ bụ na o jiri ụgwọ ife o gosiri bụ na ifil na o nwere ụgwọ o ji anọ nya ka foto iji karịa ebe edevie ndo mgbe ba mezili wee destroy ya ebe si na ya destroy mana o nwere ive so na-akọwa ka ọ na-adị very clear abi ị ka na-eche ndị bebe ka ba weta ive and be kere ọ weta anọ ba weta wee destroy ya anya nya ife o gosiri bụ na ego ahụ inwe o nwetara ebe onye ahụ na ego abụ o nwetara na o mechara ife o kwesịrị ime nnọọ izi ka ọ pụtara mana o nwere ọda tins ọ na-emere ọnụ kedu ebe a na-agbazili okwu okilikili and o nwere ike ọ bụna ibe abụ so n'ihe o ji nwụrụ na abi maka ọzọ bụ na o soro n'ihe o ji nwụrụ n'ike destroy wọ ive enwe bikọs ọ bụrụ onye nwụrụ ike edebecha oke itie ma akpati ozu na be gị abi ọ ife o gosiri na onye nwụgodu ike edebe ọgwụ ya o nwere ụmụnne gị ndị na-emere ụdị ọgwụ a gwa ijiri emeli ụmụnne gị ka ha nwechaa ego ọ dị mkpa kedu ka chi onye ji nabatachaza emecha ọnwụrụkwu kedu ka chi onye ji nabatacha emechakwa ọnwụrụ ikere ọza ive njụrụ gị it means that chi Ifeanyị nabatali o ji mechie nwe ego mana o mechele nwụrụkwa bụ Ifeanyị onye abụ nwanne gị kesịkwa na ịmara abịa ịbịsị ịmara ọsọ na-eme bụ onye bụ nwanne gị oke no problem
Jesịrị mara aba nne ya mee jesịrị nwanne gị kedu ka chi eji wee nabatachazie anya o wee mechakwa wee nwụrụ gwa bụ Ifeanyị bụ young man dị ụdị okay okay ọ na-atọ m ụtọ mgbe ekwe m nkwa isetụrụ m ọ na-atọ m ụtọ okay o gwere m ụgwọ setụlụ m ọ na-atọrọ m ụtọ ede na ọ nwụrụ m ebe akwa na osetụlụ dị alụsị m anyị sendichere m ego ọnwụ. Kedu advice ị nwere inye ndị dị ka anyị ma ọ ka anyị gbọgwuo ọka ite ka anyị nwee ego ka isi anyị agwọ na bifo akwa ijekwuru be ndị be anyị basịba na tupu akwa ya bịa setụlụ ọgwụ ejere m bere na bifo nji bere na ọba bịa be m bajere aba gbata alụsị ma ba akwachazila ebe abịara setụlụ bifo ba akwa anya na ijere si baba wee ebe akwakwa anya ma ọ bụ na-esetụlụ ya ma bịa ejela omi bebe eje bife a wakwachibe anyị woji bife ọba akwọ ihe mgbe bịa bebe na m nọrọ n'ụlọ akwọ m. oke ị na-enye youth advice ka ba na-agwọ ụdị ọgwụ nwa na ịstọpụ gị mana ide egolo ndị gwara agwọ kedu nke ị na-agwọ ewele ka ị na-agwọ na kedu nke stọpụrụ ịgwọ nne na nke ọlụọmụzi gị na-alụzi nya ị laiki ọzọ iji na-agwọ nke amachiri amachi ma ga-etubere ọ maka na amachiri ka ijiri ozi laiki akịka na-agwụ ya ka ọ na-evụlụ na ọ dịrọ mma mma na ọ bụ na abụ na amachiri ya n'ihu gị ji gwa ya na ị agwụ ya nọ ị na-ezeli gọọmenti na bi mana ife na ọ bụrụ ajọ ibe ka ọ bụ abi ọ bụrụ ajụjụ ka na-ajụ gị ọ bụ na gọọmenti amachirie n'ifili na ezigbo ife ka ọ ba na ị na-advaịsị anyị bịa ka agbara anya ka anyị nwee ego abi nọ na duto na ọ dị gị ka amachilie o mezie gị ịchọrọzi dị open na-eme ọkwa ya ka ọ bụ na evụlụ na ịchọpụtawo na ọ dịrọ mma bụ igbo dịsị ọgwụ after all